onye iziga nwe isi ọma Chikoti Chikoti bụ onye nnobi inu zitere anyị si na nsịkọ si na ọ bụ ịnụ nwaanyị na-abụ butelie nsogbu eje iru eje azụ na ọ bụrụ otu a ka esi aga mbụ mgbe nne ya mụrụ ya tira nọ ịnụ nwaanyị na-abụ butelie nsogbu eje iru eje azụ na ọ bụrụ otu a ka esi aga mgbe nne ya mụrụ ya ndị be anyị egwu elute n'ichife aka n'azụ si gwa ya ka anaba maka ọ ma na ya agbaji aka nke ebuzo dapụ nke dapụ iche tọwọrụ na-akụ gbalụ mgba na egbo mgba isi mmadụ ga-agba si na mma agbụ ya na mụta nwa iji mere na onye nụ nke mbụ ekwe ha anụ ịbụọ oyi nọ onye mbara akpaka ihe ala onwe n'ozite inu ese na ebulu ozu were ọgụ na obi ada udene mma inu a udene ọ bụ nwanne ozu ọfụsịa udene enwere ọdụ afịa azụsịa udene enwere ọdụ si n'elu ebe isi ebe ọnọdụ ya na-egwu onunu gbuo anị tonye ozu gbochie faa ya enyi onye ahụ enyi ebulu onye ahụ jee dọọ ya n'ime ajọ ọfịa udene wee nwee ike rie onye afọ onye ọbụla udene lile na ndị Igbo bụ abụmọnụ kacha abụmọnụ enwe ike isi onye afọ ya bụ na onye Igbo chọkwa ka ọ kpọọ gị iyi ga-ewute gị ọ sịghị udene likwa ozu ebe a udene kara aka na-amapụ ozu afọ ị na-anya otu ọnụ udene ahịa ekwele ozu nwa kee ya were eli kekọọ ya ọnụ tie ọfọlọ ịnọ wee jikọ ya na ozu akara ọlụwa akpati ya mgbe ahụ kesie ya otu a aka ya akwụfepụ na isi ya tụpụ n'azụ bụrụ ya na-apụ udene nọ n'elu na ndị a mbibi ego ka ya ama na ịṅụ ha mmadụ ihe ife ụzọ iri enwe ike ịma nweta ofu ụzọ ife ị chọrọ ka ị nweta ịgba mbọ kụcha ọsụsọ si ọnwụ mgbagharịa ọ sị na ana-ada onye ohi ji ọdụ owere obi na-apị mbazụ ana-ada onye ohi ji ọdụ owere obi na-apị mbazụ ọ bụrụ na ene nke araghị ọnụ ọnwụ na mmụọ anaraghị aja na ene nke adaghị ọnụ ene nke bụ ọja ụdị ọja ndị dibịa na afọ a na-akpa ene nke dibịa chụsị aja n'oge gboo ọcha ihe na-egwu fue ene nke ọ daghị ụda ọsị na ihe nwekwa isi o na aja ga-adịkwa echi na nke nwekwa isi o na ndị mmụọ jụkwa ajụ ọfụkwa ọzọ ọ daghị ụda ọsị na mmụọ a na-akwa eji ọja akpọkụ ndị mmụọ nke ịtọ eji ọja edu dike ka nni akpọghị ụtaba ọ dịka eji iwe wee ri ka anyị were ọja wee butuo ebe anyị nọkịta wee rigota agadi nwaanyị bịa n'ebe ọkụ gbara anyị ọ dịa ka afọ sabịa na gịnị mezi agadi nwaanyị ofe ebe ọkụ gbara anyị ọ dịa ka afọ sabịa oke ka ọ dịzi ebe anwa wee ịma agadi nwaanyị dị agwa nwa ọfịa iwe akpụ akụ n'ubi ibi ọlụ alụ ịkwa ya ka ọkwakwụrụ eziokwu kwatu oghe na adị agadi nwaanyị pụtazi ebe ọkụ gbara anyị ọfịa ijiji si nọ mgbe ya amara ife ka onye nchiche si n'ama nne ya gafe na agba ya nkịtị ndị efe aga ya n'imi na ọ gafeta ya ọzọ ya efe aga ya n'ime isi abụ na ife mere anyị n'ọnwụ nna amanata anyị n'ọnwụ nna eze ọbata nze ọbata adị nze bụ afọ ọnya ọ sị na nwata anụ ju aka na-eji nku aka achụ nkịta nwata anụ ju aka na-eji nku aka achụ nkịta ama m ihe mere onye nwata anụ bụ nzụtọ asịkwa na ejighị ụtụ azụ ụmụ nkịta ị na-enye nwatakịrị akwa ahụ nwatakịrị ka ị na-enye anụ na nwatakịrị ada aga ụkwụ ọtụtụ ihe ndị gboo kpọrọ ife ha na-ekwe eji ya nwata ndị onye nne ji so ya na aka enwe anyị maka isi n'isi ekezie gị ikporo ewere nke nakwa ụmụ gị na nwata adị abụ na nwata adị abụ nwata na anụ ogwu
ebe ka anụ ya esi wee ju nwata jee kpata oru ji wee sị na ya na oru arọ ana nwata kpatara oru ji wee sị na oru ji na oru arọ ana nya ofu mgbara eri ofu ji ofu mgbara eri ofu ji ihe oche ọma na ole ndị okorobịa na ha nweta ego ụmụ nwaanyị agbagha okirikiri ewu na anọ ya bụ na nkirika efe na wochuo uchu efe wogo erie nkirika akwa chuo uchu efe wogo erie nkirika akwa ụdị ya ji eje alụ ọrụ ugbo ka eji eje nta ka eji eje akpata akụ ewo n'enu nkirika akwa kpata nwaanyị eyi dị ebe nọdụ anyị na-eri mana onye ọta ihe alụta nkirika efe ihe anyị nwere ike isi n'inu awe ọ sị na ife ọkụkọ bụ n'ọkọchị na-ejide ụmụ ya n'udu mmiri ife ọkọchị bụ n'ọkọchị ife ọkụkọ bụ n'ọkọchị na-ejide ụmụ ya n'udu mmiri